na bracket go gị yori yori ịgwa bụgodo ego anyị ga-eji ta nwa na Disemba na nọ ebe a tapụgodo Chineke bọns na onwe onye mere ibe ya Chineke ekwu ndị ọgwụ ego ha bịakwanụ fịakwa saa na ịhụrụ m ọmụma ka a chọrọ iji wee go 350 na 330 nke Disemba just ka nọ ebe a tapụrụ Chineke bọns ka unu na-eje ebe unu ga-edosa ego ọ bụrụ ebe a nwere ejewe idosa ego ọ bụ 2000 ka ọ ga-edosa na shift godoro ndị a bifo ihe mmadụ na-amara amara ya nwụ na ọ bụ mụ ikike eweze mmadụ na nghọta Disemba erutewe ego ịmakwa na Disemba anyị nọ kịta na onye ọbụla bụrụ akpara isi na vileji onye ọgwụ ego ezigbo ebe igwe ka ebe na ezigbo ọgwụ ego na aka na-enwe aka na-ekwekwa akpara isi afọ m nri kịta ọ bụ ego ka nna atụrụ ya onye na-etufuru gị bịa ka anyị na onye na-etufuru gị ego ọmọ ihe akwa tukpa bụ ihe ahụ tukpa ka nna agwakwa gị isi ka nna ọmọ erigo weti mana ọ dafịa arụkọta afịa arụ efure ọ naghị anọ 2000 ahụ 50-50 ọkụ ya inye m 1000 kịta na ijide 1000 ahụ aje na nke emere kịta na nwụpụ adị m ejide ụwa n'ike na ọ naghị atụ kịta na aje na nke emere nwụpụ Chineke kaikai na etinye na bido kwebe anyị kwụsịrị aza shọt onye ọbụla adị hapi ozugbo ketekwa gịda ọzọ mma dịkwa ebe anyị tinye chetikwa gbada akwụkwọ ụgwọ ozugbo